300,000 of dead people within such a short time from the beginning of this year. Strange things will begin to happen. Not only that, he says false Christs and false prophets will emerge and declare themselves to be the Christ. They begin to prophesy things that don't make sense, and they claim that we should follow them. Do we need any guru? Do we need any prophet? Do we need any magician to tell us that these things are already happening and that the time of Christ's coming is nearer to us now than we ever believed? And then, in that very important verse that has become for me the key verse for today, it says, in verse 28, let's go there. Verse 28 of Mark 13. Chuck, if you can find it, please come and read it for us. And then go read it till you come to verse 29. This is very important for us to listen to, please. Mark 13, verses 28 and 29. Now learn this lesson. As soon as its twigs get tender and its leaves come out, you know that the summer is near. Even so, when you see these things happening, you know that it's near, right at the door. Thank you very much. Also, before the summer happens, the trees begin to put out new shoots and new leaves. It says when that happens, you know that summer is near. You know that summer is near. Yes, in the same way, as you see those leaves coming out of the shoots of the tree, and you know, summer biawala. Say in the same way, when you see these things we just mentioned, when you see them happening, know, discern is the word, that the Son of Man is right at the door. He's already coming. He's on his way. You see? When you begin to hear that, exit, run away, because your life is in danger. In the same way, when you hear that these strange things are happening, the Bible says that perilous times shall come. People become lovers of self more than lovers of God. Oh, children will become obstinate and disobey parents and do what they like. Evil will multiply. He says that Satan will be so much on the rampage that even the elect of God, children of God, saints of God, disciples of Jesus will be tempted to drop out if the time is not shortened. But God promises that because of the saints, that time will be shortened when Christ shall come. Beloved, the coming of Christ is near. That's what we are saying. And you know, the coming of Christ is the hope of the Christian. When we sing that song, we sing it with joy, not only when people die, but that is what spurs us on, that we are going to heaven one day. That Jesus is coming to take us. If you read in 1 Thessalonians chapter 4, from verse 13 to the end, it describes to us what will happen as Christ comes. And he says to comfort one another with these words, encourage one another with these words. If we know that Jesus is coming, and that his coming is imminent, what kind of people ought we to be? That's a question we will answer probably as this Advent goes on. But what we pray for today, you and I, to have, is the spirit of discernment. That the time is here. That there is no more time to play around. There is no more time to pursue ephemeral things, unimportant things. There is no more time to engage in squabbles. There is no more time to fight battles that are unnecessary. Ogeruo cheharia kwerekwa n'oziọma n'ihi na
alaeze Chineke dịkwa nso. Oge ruo chegharịa, kwerekwa n'ozi ọma, n'ihi na alaeze Chineke dịkwa. Asị m, oge ruo chegharịa, kwerekwanụ n'ozi ọma, n'ihi na alaeze Chineke dịkwa nso. That's what is expected of us. If we discern the times and know that the Christ is on his way, that the time of his coming is here, is now, is near, then we need to repent. Number one. And make sure that our names are in the book of life. Because if Jesus comes today and your name is not in the book of life, you are not going anywhere. And your name cannot be in the book of life unless you have turned a new leaf. Turned from sin unto righteousness. Turned from selfishness unto loving God. Living for him every day of your life. So what should we be doing? Because the Lord is here, his coming is imminent. I know that. Eligwo na ụwa ọhụụ nke ezi omume dị n'ime ya, na ụwa ọhụụ nke ezi omume dị n'ime ya. Anyị na-eche ọbịbịa Jizọs. Anyị na-eche ọbịbịa Jizọs. Onye ahụ anyị na-abịa ọzọ ịkpọrọ m la. Ihe awụ abụ dị iche iche anyị na-abụ. Jesus, that Jesus is coming. We are expecting him to come. So if we are expecting him to come, he says to us, Zisanu ozioma n'ụwa niile. Zisanu ozioma n'ụwa. Unu ndị kwere, zisanu ozioma n'ụwa niile. Hallelujah. Zisanu ozioma nke nna. Zisa na ozioma nke nda ma ọ bụrụ na eche na Jesus na-abịa ọ naanị gị ga-eligwe ọ naanị m gị ga-eligwe. No, we who know that the coming of Christ is imminent, we need to go and tell others so that many will come and experience the salvation of God. Zisa na ozioma nke nna, unu ndị kwere, unu ndị asara n'ọbara Jesus. Asawo in ọbara Jesus. Asalam then zisa ozioma. Make ụwa niile mara na Jesus bụ eze. Make ụwa mara na Jesus bụ eze. That is our calling. Discern the times. Stay where you should be in Christ. Then tell the world about him. So that when he comes, none of us will be left out. Let's bow our heads in prayer. Sa uwegi me akọdiocha. Anyị na Jizọs ga-ezu na mbara eluigwe. Aleluya. Saa obi gị mee ya ka ọ dị ọcha. Anyị na eze anyị ga-ezu na mbara eluigwe. Saa obi gị mee ya ka ọ dị ọcha. Anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Aleluya. Saa obi gị mee ya ka ọ dị ọcha. Anyị na nna anyị ga-anọ na mbara eluigwe.
if we discern that the coming of Jesus Christ is at hand, we are asked to come and be washed in the blood of the Lamb, that our hearts may be clean, our robes white, because we are going to meet the Lord in the air. I want you to pray wherever you are at this time and ask the Lord to help you, because none of us can do it on our own. We need the aid of God, the Father, the Son, and the Holy Spirit to continue to run this race and end it in God and end it among the saints when they go marching in. The coming of the Lord is at hand. Let us discern the times and do the appropriate thing, so that when our Lord arrives, He will find us rapturable. He will find us ready and waiting for his rapture. For His rapture. Touch us, O God. Make us aware of what the times are, so that we do not pursue shadow. We do not box the air, so that we may pummel our bodies and bring it under subjection, so that after we have preached the gospel, we ourselves will not be castaways. Hear our prayer, O God, we pray, through Jesus Christ our Lord. Amen. So while the choir is seated,
ngwa biko ka anyị bilie ọtọ ebe ọ bụ na anyị nọ ka anyị kwupụta okwukwe nke ndị ozi mmadụ niile. Ekpere na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekpere na Jizọs Kraịst na otu ọkpara ya bụ Onye-nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, ma mgbe onye amaghị nwoke bụ Meri mụrụ ya, ọ hụrụ ahụ n'ụbọchị Pọntiọs Pilet, a kpọgidere ya n'obe, ọ nwụọ, elie ya, ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o sikwa na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe na mmụọ nsọ na nzukọ Katọlik nke ndị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye-nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Were ezi omume gị yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Kọlet nke dere ụbọchị taa, Sọnde mbụ na Advent. Chineke nke pụrụ ihe niile, biko nye anyị amara ka anyị wee yipụ ọlụ niile nke ọchịchịrị ma yikwasị ihe agha nke ìhè ugbu a na mgbe nke ndụ ọnwụ nke ọkpara gị bụ Jizọs Kraịst bịara ileta anyị n'obi dị umeala ukwuu, ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ mgbe ọ ga-abịa ọzọ n'ebube ya dị otuto ikpe mmadụ niile, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, ka anyị wee bilie baa na ndụ ebighị ebi site na ya bụ onye soro gị na mmụọ nsọ dị ndụ na-abụkwa eze ugbu a na mgbe niile. Ka ọleta nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị onwe gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ọleta nke atọ n'ihi amara. Jehova, nna nke eluigwe, Chineke nke pụrụ ihe niile, nke dị ndụ ebighị ebi, gị onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra ya ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wedozi omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Anyị ga-ekpe ekpere ndị dị iche iche n'oyibo. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. We ask for comfort and healing of all those who suffer in body, mind, or spirit. We pray especially for the members listed below and all others you may know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, hear our prayer. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand.
Look with favor, we pray, on these your servants, as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace, and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Hear our prayer. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Hear our prayer. We pray for the remembrance of those and their families who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for all these people who we remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb, who are crushed, and are filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy. Hear our prayer. We pray for this time of difficulty. O God, our refuge and strength, a very present help in trouble in this challenging and uncertain time of a global pandemic and public health crisis. We come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. Let us pray for the church. Let us pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican communions, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop, and the primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy. Hear our prayer. We offer our prayers for the nations of the world. We pray for all the nations of the world and their leaders. We pray especially for this nation of America and our home country of Nigeria. May the leaders of the nations work together for lasting peace, so that healing and justice may arise over all of the earth. We pray especially for America that is engulfed in this time with the post-election division and a tumultuous transition of power. May the people of this nation soften their hearts with kindness, that they may listen to one another with respect, express their thoughts with humble clarity, and always seek the good in others as they strive to form a more perfect union. Lord, in your mercy. Hear our prayer. We pray for an end to the coronavirus. We pray for an end of the spread of the coronavirus around the world. We pray for all who have been affected by this disease in one way or the other. We pray for all the healthcare workers, and especially all the healthcare workers from All Saints Igbo Anglican Church and our larger community, who with hearts of service stand on the front lines of providing care. Grant them courage and protection as they put the needs of the public safety before their own. We also pray for our leaders of the nations, that they may work together for the common good in order to control the spread of the coronavirus. May the barriers that divide be brought down, and the bonds of trust be strengthened to benefit the entire human family. Lord, in your mercy. Hear our prayer. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ our Lord. Amen. Biko anyị ga-anọgide n'ekpere nwa mgbe ọzọ. Anyị na-ekele Chineke ekele otu o si nọnyere ụmụ ya niile n'oge Thanksgiving a. Anyị na-ekele Chineke na obodo a kpọrọ America nwere ike ichepụta
na ọ dị mkpa iwepụta oge n'ime afọ ikele Chineke ekele. Otu a ka anyị onwe anyị na-emekwa ebe anyị siri bịa mgbe anyị na-eme our annual Thanksgiving. Anyị na-echeta ihe ọma dị iche iche Chineke mere anyị. Anyị ewerekwa onwe anyị tifee n'aka ya ọzọ, si ya chebe anyị rukwa otu mmehie a n'afọ na-abịa abịa. Ka anyị kelee Chineke anyị nnukwu ekele otu o si nọnyere anyị na Sọnde gara aga mgbe anyị mere emume ikele Chineke ekele n'ụzọ ahụrụ anya. Anyị maara na afọ a dị iche na afọ niile ndị ọzọ. Chineke nyere anyị aka, ụmụnne anyị ndị ọkachamara echepụta ụzọ anyị ga-esi wee nwee ike mekwa harvest anyị ya daa ụda. Anyị na-ekele Chineke na ụmụ Chineke niile gbakọtara nọrọ ebe ọbụla ha nọ, ndị ụfọdụ ekwe nkwa, ndị ụfọdụ emekwanụ nke ha. Ka anyị rịọ Chineke amara ka ndị niile kwere nkwa iji ihe ha nwere gọzie ụlọ nsọ Chineke, ka Chineke wetara ha ihe ha ga-eji mezuo nkwa ahụ ha kwere. N'ihi na onye kwere nkwa ma o megha ya, ọ ga-eji Chineke ụgwọ. Ka ha wụkwana ihe dị mma mmadụ iji Chineke ụgwọ, n'ihi Chineke na onwe ya anaghị eji anya ụgwọ. Ka anyị kpee ekpere kelee ya n'ihi odudu na amara nke o ji duo ụmụ ya ndị gara njem n'oge a. Ọ bụ eziokwu na amara ọkwasị onye jisi ike agala ebe dị anya n'ihi ọrịa ọjọọ a na-efe efe nke na-enye nsogbu. Ma otu ọ dị, ọtụtụ ụmụ mmadụ gara ije. Anyị na-arịọ ndị ọkachamara na-eche na ngagharị a ndị mmadụ gagharị n'oge COVID a nwere ike ime ihe ebidokwa nyewe nsogbu ọzọ. Our prayer today is against the spread of this coronavirus, in spite of the travels that people have undertaken during this Thanksgiving time. Ka Chineke were aka ya laa ọrụ niile nke ekwensu n'iyi, ka ihe a kpọrọ coronavirus nwa ọnwụ ebighị ebi, ka ụmụ Chineke wee dị ndụ. Anyị ekpere ekpere anyị ga-ekwesi ike na ọ dịghị onye ọbụla n'ime anyị, n'ime All Saints Igbo Anglican Church, korona ga-akpọrọla. Anyị ga-ahụ ngwụcha afọ a. Ngwụcha afọ a agaghị ahụ ọgwụgwọ anyị. Ọ bụ n'aha Jizọs. Ka anyị werekwa ohere a chetakwa, anyị amara na anyị ekpeela, beta anyị ga-ekpekwa ọzọ cheta ụmụnne anyị niile ndị nwere ihe mgbu n'oge a, tụmadị ndị ụmụnne ha maọbụ mmadụ ha nwụnahara. Oge abịawala nda mgbe ụmụnne anyị ndị na-alabeghị ga-ala ịga ili ndị ha nwụrụnụ. Anyị na-echeta Ogechi Nwachukwu na ezinụlọ Nwachukwu niile ndị ga-ala ụbọnụ ka m maka olili nwanne anyị nwoke David, onye ebularala ahụ ya maka olili. Anyị na-echeta ndị udo niile obodo m si n'ime ya pụta, ndị ga-eli eze ha na nso nso a. Anyị na-echeta ezinụlọ Ogbokiri, tụmadị nwanne anyị nwoke bụ Henry Ogbokiri, ndị ga-alakwa ili mama ha. Anyị na-echeta ezinụlọ Emmanuel onye ukwu, ndị lara elie mama ha echi gara aga. Anyị nwere olileanya na olili ahụ gara nke ọma. Anyị na-echetakwa nwanne anyị nwoke bụ Emmanuel Njọkụ, onye na-esoro anyị na-ekpe ekpere ebe a kemgbe virtual service anyị na-eme. Onye nwanne ya nọ Manchester, dede ya Louis Njọkụ, ezitere ozi na ọ nwụọla. Ezitekwa ozi na nwunye nwanne ya de Paul, nwunye de Paul anọrọkwala na Nigeria nwụọ. Ya mmadụ abụọ a ga-eli n'ezinụlọ Njọkụ ha. Ka anyị cheta nwanne anyị nwoke bụ Emmanuel na ekpere, n'ihi na ọtụtụ ihe banyere olili ndị a, ọ bụ ya na ụmụnne ya ga-eburu ha n'isi wee mee hụ na ọ gara nke ọma. Ka Chineke kasie ụmụ ya niile ndị a, ndị nwere ihe iru uju obi
ka ha ghara ibe ebiga akwa oke dịka ndị na-enweghị olileanya, ka ha mara na ọnwụ nke anụ ahụ a bụ ụzọ esi abanye na ndụ kachasị ndụ niile, ndụ ebighị ebi. Ka ọ ga-abụ mgbe onye anyị lara ka anyị ghara ibebiga akwa oke. Ka anyị cheta ndị niile ọ dị n'aka ikpebi mkpebi dị iche iche banyere All Saints Igbo Anglican Church, ndị kansụl, ndị isi nke ndị ikom na ndị isi nke ndị inyom, ndị isi nke ụmụ okorobịa na ụmụ agbọghọ na ụmụntakịrị. Ka Chineke anyị duo ha na arụ niile ha na-atụ ịhụ na chọọchị anyị gara n'ihu. Ka oge ghara ịdị anya mgbe anyị ga-enwe ike kwụpụ ụgwọ ndị anyị ji wee mee ka chọọchị a na-aga n'ihu. Ka Chineke were okwu ya na-agba anyị ume, na-akwado anyị maka ọbịbịa nke Kraịst. Ka ọ ga-abụ mgbe Kraịst bịara, ụmụ All Saints niile ga-abụ ndị nọ na njikere iso Jizọs anyị laa n'eluigwe. Biko achọrọ m ka ị were naanị nwa mgbe ugbu a, n'ihi na dịka ihu anyị dị iche iche, as our faces are different, so our circumstances and our needs are different. I want to ask that you pray now for yourself. Pray concerning the circumstance you're in. Anyị na-ekele Chineke n'ihi nwanne anyị nwoke Chidi ahaghị otu, onye ụmụ ya nwere accident n'oge a nso nso a, ma Chineke mere amara ụmụ ahụ adịrị ndụ ruo taa, na onweghị nke ọbụla ihe ọjọọ mere. Ọ bụ eziokwu na moto ha nọ n'ime ya kụkasịrị, ma Chineke mere ka ha dị ndụ n'ala ndị dị ndụ. Anyị na-ekele ya n'ihi ụmụ ya ndị Chineke nyere ọrụ ọhụrụ n'oge a jọgburu onwe ya ọrụ na-adịghị. A na-ele ndị mmadụ off from jobs, ma n'etiti anyị ọ dị ndị nwetara ọrụ ha na-atụghị anya na ha ga-enweta. Anyị na-asị Chineke anyị nara otuto. Ọgwụgwọ nsọ dị iche iche nke Chineke na-agwọ ụmụ ya na mmekpa ahụ niile nke anyị nọ n'ime ya, ka anyị werekwa ohere arịọ Chineke anyị ka ebe ọbụla nsogbu dị n'etiti ụmụ Chineke, ka Chineke ekwe ka nsogbu a laghachi azụ, ka amara ya wee baa ụba n'etiti ndị ya, ka anyị wee na-ejere ya ozi na ikwesị ntụkwasị obi, na-enweghị ihe ọjọọ ọbụla dị n'obi anyị mgbe anyị na-efe ya. Ka otuto na nsọpụrụ na mbuli elu wee bụrụ nke naanị ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi butarịa ya n'iru gị n'ọgbọ. Ikwekwara nkwa sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị niile ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara ebe ọbụla anyị nọ, ka anyị sị ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Praise the Lord. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị. N'ihi na ruo mgbe ebighị ebi ka emere ya dị. Biko, ana m ekele mmadụ niile ndị nwere ike ịlọgụ in soro anyị fee Chineke n'oge a. Ya dịrị unu mma n'aha Jizọs. Amen. Onye-nwe anyị gọzie unu, chebe unu n'oge ọjọọ a. Ya ekwela ka coronavirus bata n'ezinụlọ anyị dị iche iche. Ya lee ọbara Jizọs nke e tere n'ofiere na na-awara ụzọ niile nke ụlọ anyị, ka mgbe coronavirus ga-ahụ ọbara ya gabiga anyị n'aha Jizọs. Biko, ana m ekele unu otu unu siri gbaa ọbara na Sọnde gara aga. Amakwara m na o nwere ndị ele anya n'ihi ọrụ ha, maọbụ n'ihi ha gara njem, maọbụ n'ihi ha anọghị nga ha nwere ike isoro anyị kpee na Sọnde gara aga, ha esoghị anyị inye onyinye dịka o si kwesị. Ọ bụrụ na nke a bụ otu ọ dịrị gị, ị nwekwara ohere isi taa, aga m enye onyinye nke m
ịmara ụzọ dị iche iche anyị si enye onyinye. Ụzọ dị iche iche ewepụtara anyị si enye onyinye. Cash App, PayPal, On-Realm. You can mail in the check. You can drop it off here at the church's mailbox. Otu ọbụla o si masị gị, webata ihe onyinye gị ka anyị were jee ozi. Amaara m na Chineke ga-agọzi ndị ji obi ha na afọ ofufo na-enye. Amen. Nke ọzọ bụ biko na unu anụla na coronavirus a na ọ na-achị ọkụ ugbu a. Ndị Igbo ji asị ọwa onye a na-azọ ya na-eme gịnị? Ya na-azọ onwe ya. Agwala anyị sị anyị na-apụgharị na-agagharị anyị kpụrụ ihe n'ihu na anya mask. Anyị gachapụta anya akwụ aka mụ onwe m ejeghị emefu ya nwunye m na-eji echeta mgbe niile. Ịwụrụ nwaanyị wụrụ di ya wụrụ ma Chineke ekekọla gị na di gị otu onye anaghị echeta, biko chetara ya otu a nwunye m na-eji echeta m. Anyị akwụ aka ma anyị gacha abata. Anyị hụ ebe ọ naghị ike anyị ezere. Anaghị akara oshi ntị akara sa agha esule ma ọnụ ha na ntị ọ ga-eji anya hụ. So biko nụ, agha dị, onye ọbụla zere onwe ya. Arịrịọ anyị na-arịọ Chineke kwa ụbọchị ehihie na abalị bụ ka ọ dịghị otu onye n'ime ga-esi na all sense pụọ n'ihi coronavirus. Ọ bụrụ na ị kwere ya sị amen. Biko ọkwa nna Chineke ga-aza anyị ekpere a. Ọ dịkwa mkpa ka anyị zere onwe anyị, bụrụ ndị ga-enwe ike nye aka ka ekpere anyị a mezue, ka mgbe korona gafere anyị gụkwa onwe anyị ọnụ anyị ezu oke. Amen. Biko ya dịrị anyị otu a. Onwe ihe ọzọ anyị chefuru ịma n'ọkwa, anyị akwela onye ọbụla kwere nkwa na mgbe anyị mere harvest ya biko mezuo nkwa ahụ kwere. Fulfill the pledge you made during the virtual harvest that we had. It's important that within the next 2 weeks or so, we'll be able to have the final result of the harvest Thanksgiving service and know that we have enough resources for our work next year, and we'll be able to make our budgets. Oge ahụ eruekwele mgbe anyị ga-asị ndị mmadụ biko make your pledges. The year is coming to an end, and as we come to the end of 1 year, we begin to anticipate our work for the next year. So anyị ga-adị na njikere. Ọ bụ eziokwu na anyị adịghị ezukọta otu anyị si ezukọta n'ihi coronavirus. Etu ọrụ Chineke ga na-aga n'ihu. Amen. Anyị ga na-efe Chineke mgbe, because when our praises go up, guess what? The blessings of God come down. Amen. Anyị ga-aga n'ihu.
Ka anyị kpere Chineke. Otuto na nsọpụrụ, mbuli elu na nkwanye ugwu dịrị gị Chineke anyị, onye kwesịrị ntụkwasị obi, onye pụrụ ime ihe niile, onye anyị na-efe na-etokwa. Anyị na-ekele gị na ịnọnyere anyị n'oge ofufe nke a. Anyị na-aja gị mma n'ihi okwu gị nke ijiri gbaa anyị ume, bụ ndị na-echere ọbịbịa nke Kraịst anyị. Nyere anyị aka, ekwela Onye-nwe anyị ka ekwensu mmahie anyị ihu, kama ka anyị nọgidesi ike na njikere, na-eche nche, na-ekpe ekpere, na-eme ihe ekpere n'ikpe na ezi omume, na-ahụrịta onwe anyị n'anya, ka ọ ga-abụ mgbe eze anyị ga-abịa agụ anyị na ndị kwesịrị ka a dọrọ ha nye ya. Gọzie ndụ anyị n'ime izu nke anyị batara, kpuchite anyị pụọ n'ajọ ọrịa na-efe efe, were ọbara Jizọs gbaa anyị gburugburu, ihe ọjọọ ghara imetụ onye ọbụla n'ime anyị. Anyị na-aja gị mma, na-ekele gị n'ihi nke i mere eme ka dị mma, na-elekwa anya na ị ga-emere anyị nke ka mma. O God, our help in ages past, our hope for years to come. Ya mere, nara ekele anyị, rie ofufe anyị dịka aja dị ndụ a chọrọ gị. Duru anyị n'ime izu nke anyị batara, ka mgbe anyị na-apụ na-abata ije ọrụ niile nke dịrị anyị kwa izu, kwa ụbọchị, ka amara gị kpuchite anyị, ka ndụ fọdụrụ anyị, ka ọ ga-abụkwa otu mmehie a na izu na-abịa abịa anyị enwee nwe ike zukọ n'ụlọ anyị dị iche iche na n'ụlọ gị a, wee fee gị, wee jaa gị mma. Nara ekpere anyị ma mezuoro anyị karịa otu anyị nwere ike ikwupụta taa, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Anyị ga-eweta ofufe nke ụbọchị taa na njedebe site n'ịbụ abụ 307, Recessional Hymn 307.